Ndewo gị ọma na-ege m ntị. Kedu ka ị mere? Kedu ka ekesa anya? Kedu kwanụ ka mbazụ si egwu ji? Eji m n'aka na ọ na-aga nke ọma. Ma ọ bụ na ọ naghị aga nke ọma, nwee ndidi na ọ bụ nwa mgbe nta. Ya bụ ihe dị ọkụ ga-ajụ ya. Afa m bụ Ọmalịcha Ada Igbo. N'isiokwu anyị tata, ihe anyị chọrọ ịkọ n'ụbọchị nke tata bụ etu agbụrụ Ọlọ siri wee malite. Ọ bụrụ na ihe onyonyo dị etu a bụ ihe ga-amasị gị ikiri, sonyere m ka m kọwara gị ka ndị Ọlọ siri wee malite. Ọlọ bụ obodo dị na Oji River na steeti Enugu na mpaghara ọwụwa anyanwụ Naịjirịa. Ọlọ malitere n'otu nwoke a na-akpọ Echitechi. Echitechi a bụ onye Nri. O wee kpọrọ nwunye ya na ụmụ ya na ndị odibo ya wee bịa n'otu ebe a na-akpọ Nkwuike. Ebe anwa ka ha nọ wee malite. Echitechi anụnwa mụtara ụmụ atọ. Ụmụ atọ ọ mụtara bụ Ọlọ, Nọvịja na Ụmụakụ. A bịa n'ụwa ugbu a, dịka gọọmenti etiti siri kee ya, Ọlọ nọ na steeti Enugu, Nọvịja nọ na steeti Anambra, ebe Ụmụakụ nọzi na steeti Abịa. Ọlọ mụkwara ụmụ atọ dịka nna ya siri mụọ. Nke mbụ bụ Isiama, nke abụọ bụ Etiti, nke atọ bụ Ụbaha. Ya kpatara ha jiri wee na-aza aha ha na-aza ugbu a a na-akpọ Ọrọnatọ. A bịa n'Isiama anwa, Isiama mụtakwara ụmụ asatọ: Ụmụerim, Ụmụọnaga, Ụmụikenyeọnwụ, Ụmụakata, Ụmụike, Ụmụalaọma, Ụmụkabịa na Nkwuni. Etiti mụtara ụmụ anọ: Amajiọgụ, Akpụrụ Agụ, Agbada na ụmụdi nwanyị. Ụbaha mụtara isii: Ọkpara, Obinagụ, Ụmụọmaka, Owere Awuchi, Nkwere na Ọvụ. Mana abịazie dịka gọọmenti etiti si kee ya n'ogo local gọọmenti, ndị ya na ya nọ n'otu local gọọmenti bụ Achị, Inyi, Ugwuọba nakwazi Akpugoeze. A bịa n'obodo Ọlọ a, obodo Ọlọ bụ ndị eji mmiri wee mara. Mmiri gbara ha okirikiri ọfụma ọfụma. Dịka nchọcha m mere, achọpụtara m na obodo Ọlọ nwere mmiri a na-aṅụ aṅụ 32, nwezie mmiri nke a na-egwu egwu 51. That is, they have 32 streams and 51 rivers in Ọlọ. Obere obodo mana ọtụtụ mmiri bụ eju ya. Ka m gụpụta ụfọdụ mmiri ha nwegasịrị ebe a dịka Iyi Agụ, Nwangene, Omumu, Achịtụ, Agụochi, Ọgbala. Abịazie na mmiri nke ha na-egwu egwu, enwe Mmam Okeọka, enwe Mmam Isi Iyi Ọcha, Mmam Ụzọ Owere, Mmam Ogbunka, Mmam Ikonenu, Ọsụ Ovodovodo. A bịa n'obodo Ọlọ, obodo ha na Ọlọ gbara n'oke bụ Inyi, Mbala Isuochi, Ụmụakụ, Owere Ezukala, Ogbunka, Ụmụoghemufuma nakwazi Achị. A bịa n'Ọlọ, ugwu kacha wee buo ibu n'Ọlọ bụ Ahụrụ Igbenta dị n'Isiama Ọlọ. Obodo Ọlọ bụ obodo a gọziri nke ukwuu. Ha nwere ọtụtụ ugwu, ha nwere ọtụtụ ana akọrọ, ha nwere ezigbo ana eji akọ ihe, enwere ugwu, enwere ọfịa, enwere oke ọfịa. Ala ha bụ ala na-eme nri nke ọma. A bịa na nri gbasara ndị Ọlọ, Ọlọ bụ ndị eji ọtụtụ nri dịgasị iche iche were mara, mana nri kacha nri eji wee mara ha bụ ncha ma ọ bụ abacha. Ihe ha na-akpọ ya bụ ncha, mana abịa n'Igbo izugbe ihe ọ bụ bụ abacha, ya bụ nri akacha wee jiri wee mara ndị Ọlọ. Ọtụtụ nri ọzọ dịkwa eji wee mara ha bụ ohe ụzịza na ohe mbeji. Abịa na akwụkwọ nri ejiri mara ha, eji ụchakụrụ wee mara ndị Ọlọ. Ọlọ bụ obodo mejupụtara n'ọtụtụ okpukperechi, ndị na-ekpere alụsị fa, ndị ọkpụ ụka nakwazi ndị dị iche iche. Ọlọ ka sokwa n'obodo na-edese ọgụgụ afọ ndị Igbo, ya bụ Orie, Afọ, Nkwọ na Eke. Ndị Ọlọ na-azụ afịa Orie, Afọ, Nkwọ na Eke, mana afịa kacha eji wee mara obodo Ọlọ bụ afịa Orie. Ya bụ ụbọchị ọzọ ịzọrọ ụkwụ na steeti Enugu were ruo Oji River, gbaa mbọ fụ na ịzọrọ ụkwụ na Ọlọ. Na Ọlọ bụ ọdị nkenke eme ire. Afa nka bụkwa Ọmalịcha Ada Igbo. Echefukwala ka ị subscribe. Daalụ maka isonyere m n'ihe onyonyo anụ a. Ana m atụ anya na ị ga-esokwa m n'ihe onyonyo ndị ọzọ na-abịanụ. Ka emesịanụ.